Na-achị ka udo dị ka udo dị n'etiti mụ na unu. Ise. Wegodo mbọchị ya bụ nwa unu nye mụ. Ee, mbọchị m ma amụ ya ka unu nọkwalụ mbọchị ahụ. Ise. Wee na-akọntrolu ndị nọọsụ nke ntị na isi na-enufu enufu ma enye ka isi jụọ onye oyi o. Ise. Unu mụọ mụ nwa n'udo. Ise. Ka m nọrọ iche ka nwa nọrọ iche. Ise. Anụ onu nwa ka anụ onu nne. Ka Ise. iwe ọma bido mere ka aṅụrị bido ka a na-enwe aṅụrị. Ise. Ee, ọkwa na unu nyere m ya unu ya ewefutekwu ya. Unu ewefuru m obu nkorofu niile. Ise. Obu mmafu niile, ihe mmafu obu niile. Unu Ise. ewefuru m ya. Ee, nye m alụ isi ike. Obu Ise. esie m ike mbọ. Ise. Wee na-asị biko kene ka unu Ise. nye m alụ isi ike, nye m obu isi ike. Obu Ise. esie m ike mbọchị ahụ, mbọchị ọ ya erula elu. Ise. Ka m were unu wee nyido obu. Ise. Ee, m nọrọ ebe ahụ Ise. sọsọ unu ka mma na-akpọku. Na-akpọku unu, unu abịa gbaa m ogige na-agwa ndị nọọsụ na-alụ enyere aka ka ba ya esi wee mie ọdụ mma. Ajọ mma ajọ mmadụ ọbụla ya abịa ụbọchị ahụ ka unu tituo onye. Ka Ise. iwe Anyị bụrụ gburu egbu. nke Ise. Anyị gbulie mma. wee na-achị ka ọ ree dịka m si wee yọọ unu. Ise Adaọga dike. Na ikele. Nnekwu Adaọga. Eze nwaanyị ka ị bụ. Eze nwaanyị etuwe. Eze nwaanyị ite ego. Patabala anyị ego. Asị na ka m gọọ na Anyị nọ ka m ndụ. na-agọkwala unu n'edo biko Ise. kene. Odo n'igugu. Ọkwa unu nyere m unu ya ewefutekwu Odo n'obosi. n'igugu. Obere oge wee ite eshikwuru eghele. Odo n'igugu. Unu alọtuolu m ya bụ ite ka m nwere Odo. Ise. ka obu wee tọọ mụ na unu ụtọ. M Ise. na-abịakwu bịa bịa kelee unu. Ejije nke nwa ọjọọ ọjị. Odo Ọ ise. mgbe ahụ iwe m nwere mbịa bịa were ekele unu. Ise. Unu atara anyị ka. Ise. Eze nwaanyị nwere ọkpa. Ngwa. Wele kpọọ ikpechezie enwe m. Ọjị. Unu ọkwa chi m. Ee. N'ọjị. Ọjị ka m na-enye unu. Unu bụ chi m, ọkụ mgbọ, ofu onye ike kpeazụ. Lekwa ọjị ka m na-enye unu. Dịka m machara unu nzu, mara unu edo, wee were ọjị wee na-etụkwasị ya. Wee na-achị biko kene ka ihe m yọrọ unu na nzu na edo ka ọ Ka ọ fụta ire. fụta Ya bụ lodo n'igwe. Ya bụ n'odo n'igwe. Ịchọrọ nsogbu Ama n'ije gị. achọrọ nsogbu n'ije m. Ise. Ayọ ka m na-ayọ unu. Ise. Unu meelu m ya dịka m si wee yọọ unu. Ise. Ise. Ngwa. Tinye Azụ ka egwu ọnwụ. tinye na abịara. Nwa obele ada egwu ọnwụ. Ọwụ ntọntọ ada anyị nwe. Anyị kenere ọkụ ọkụ mgbọ. Ee? Mgbọ na nsị Asị egbe. na ọ gịwa ọkụ mgbọ. Ịdịwuchi Azụka anị ada ekwu ọnwụ. Ịnụgo iwe ya bụ nwaanyị yọrọ. Ee? So ụmụ ike kpeazụ unu anụgo iwe ọ yọrọ unu. Ka ọ na-ayọ gị wuchie, ka ọ na-ayọ ndị ichie be nna ya, ka ọ na-ayọ ndị ichie ikwu nne, ka ọ na-ayọ akwali ọmụmụ be nna ya, ka ọ na-ayọ ọkwala akwali ọmụmụ Be di. ikwu nne, ezumezu akwali ọmụmụ. Be di. Ọ na-ayọkwa ndị ichie be die bụ ndị ichie be anị, na-ayọkwa akwali ọmụmụ si na ngwuru be anị. A sị unu niile ka unu zukọta ọnụ na-anyụkọ amịrị ọnụ ọgbụ ụbụbụ. Ee, wee na-ayọkwa ndị orimi ndị otu ọgbanje si unu niile zuo oke ka unu tụọ nzu tụọ edo. Unu anụgo ayọ ọyọrọ unu. Biko nụ. Anụ unu nwa melie a Unu fịa ka na-agbagharị mere. bụ na ọ bịakwala eyọ unu bụ akwali unu melie siela ahụ unu si melie na ọ ka o si were ayọ na unu Unu si na ga-enyere ọ ya bụ aka. ofu tie. Ee, wee metofu nke wọlụ Nke wọlụ abụọ. ma nyekweba nke ahụ bụ ibe dụba n'obi. Du anyị n'obu, e nwere nke du anyị n'obu. na-ayọ n'ọnya bụ isi Onye anyị nwoke. Biko. mana o nwere nke anyị sọrọ nsọ nke enyi Nwa na bụ anyị nwa mana ejide. nke du anyị Mana n'obu. nke ahụ dụba na obu ka unu meelu ya. Onye ka Dịka m kwuo nwoke, ada m Onye ka nwoke. anyị na-ayọ. Ise. Wee sị na anyị kenere nwa bụ ọkụ anyị sị gị na-ekwe nzukọ ịtụọ. Ee, na nzukọ ịtụọ etiwolu nwa gị. Ee, ma ndị ichie tụọnụ nzu, ndị ana tụọnụ nzu. Ise. Ee, a sị na ngene tụkwuo nzu, udo tụọ nzu, ogwugwu tụọ. Ee, akwali ọmụmụ tụọ nzu. Ee, a sị ụmụ ọkpụ ka unu tụọ nzu. Ee, ndị inyem tụọnụ nzu o. Ndị inyem tụọnụ nzu. Ee, na unu anụgo ka nwa unu na-ayọ unu melie. Ee, iwe dị na be nna, iwe si ikwu nne, iwe si na be di unu niile bịa izugbe zugbe bịanụ ka unu tụzuo unu nzuo. Ise. Ee, nọ iwe anya bụ azụ ụkanị. N'ọnya ka ọ na-abịa. Na asị Azụka na ego nwaanyị. edekwe n'obu, Biko. n'obi iwe ọma, na ọ ya Azụka eruolu ego unu nwaanyị. oyi. Ya Ka doo. o si welu ihe ọnụ ma ka o si dị ya n'obu ka unu melie ka ọ fụtalịa ya. Ise. Ajọ mma ajọ mmadụ aghara emebie. Ise. Onye tie aka na ma ndị amoosu asị unu Onye jee ahụ gbuo ga-egbu babụ unu, ndụ onye n'ọrụ ahụ anyị pụtụrụ na isi onye ahụ edokweri ọnụ. Onye na-agba amasị ya egbu ya. Na iwe ọ chọrọ. Ọnọdụ ka ọnọdụ ya dị mma n'ọnya ka a na-amụ unu edozi ka ogbogbo oyi mgbe ọbụla bụ iwu onye abụla odo n'igwu Ise. na esi n'ọjị n'ọjị ka azụ ka anị degwu ọnwụ ọ na-enye gị wuchie nwa bụ ọkụ ọkụ mgbụ oge nwa wee tiwe Agụ mgbawara ụgbọ. ee vutela ego akụ a sị ihe chie eze na bedie eze na bedie na ajọ mma ajọ mmadụ aghara abịa Ise. na ajọ nwoke ajọ nwaanyị aghara abịa Ise. ilo mmụọ ilo mmadụ aghara abịa Ise. ya bụ ụbọchị ọ ga-amụ nwa ọlito n'odo n'igwu nke mbụ nke mmadụ aghara akwụtie Ise. ee n'ọnya bụ ilu a na-agọ n'ọgbọ wee sị na tata dị iwe ọ na-enye gị uchi ọjị n'ọra gị na chi eyi na ndị ichie be nna ya n'ọra ndị ichie be die unu niile zukọta ọnụ ka unu taa ọjị n'otu Ọ na-ekwu nwaanyị takwuo ọbụla. n'ibe n'aba Chukwu na ndị ana na ezumezu niile ka ọ lee nụ n'ọgbọ Ise. esi amalụ bedonile ọ bụ na ya amakwa wee bedonile ma a na-ekwu na agụ na nso n'ọnwa ka anyị bụ Ise. a sị m biko nụ ka ọgbọ soro na ọgbọ lee nụ Ise. Mma o, Ee, bụ nwa ọkụ ana, anyị si kedu ka ọ dị nwa ọkụ mgba. Ọ ya. Ọ gara aga were nke ahụ. Ngwa woftie ile ọjị ngwa wele ile nye chi ya taa. Taa. Ọ ya dobe ya na unu niile taa. Unu niile Ngwa weta nke nke. Ee. Ngwa ọ ya woftie Ka e wee nye ma chi ụmụ ikenga ya taa ọjị. Ngwa nụ. Takwa na ọjị. Anọ m na nke anọ nke mma. Hey. Arafia. Anọ m abịa. Anọ na nke mma. I can never step from mma. Ngwa nye wa I dey come. nye ọra niile na ọra Enwe m niile nwanne. ma ndị ichie be nna gị ba ncha niile Lekwa na ya ya taa ọjị. mkpara niile ma ndị ichie be nna m. Ma ndị ichie be di gị Ma ndị ichie be di ma m, ndị ndị ichie ichie ikwu ikwu nne nne m. ma ụmụ ọkpụ Ma ụmụ ọkpụ. Ezumezu gị na Ezumezu ha yi. mụ na ha yi. Lekwe na ọjị ka unu taa o. Lekwe na ya taa. Ngwa welu nke ka ị taa. Ọ ya. Nye shọtụ. Mba. Mba o. Mma. John egwu ọnwụ. Nwanne m ụwa bụ onye onye mete mmanya na Ọ chi. chiri mmanya Lekwe na mmanya. Ya ṅụọ Adogo. mmanya ya na ikenga Ụwa Ọ na mete mmịa mmanya unu na chi. ikenga. Ọ na ụmụ ọkpụ Ụmụ ọkpụ. ezumezu Mm-mm. Oke. na ndị ichie be nna gị Jee Ndị n'ọgbọ ọgwụ. ichie be nna m. Ee, na ọgbọ Jee n'ọgbọ ọgwụ. Ọ ya ra ṅụọ mmanya Nyenụ mmịa Ọ unu. mee ka abịa zụba Bịanụ ka abịa m zụọ. Abịa zụwa. Nwa nke Ma ị nọ ma ị nọrọ. Ọ ụmụ m Ma ị na-ele. nọ Ma ị nọ ma ị nọrọ. zụba Mama nọ m ma nọrọ. Abịa zụwa o. Abịa m zụwa o. Bịanụ ka ndị tụọ n'udo na ọṅụ. Nwa nke bụ ọnụ. Ise ilitugo alitu. Nwa nke bụ ọnụ. Gwa nke bụ ọnụ. Ọkwa ọgụ ọkwa ọgụ ga. Dobe ya ka ị welite ma ndụ mmiri gị nzu Ọ magoro ọjị ka ọ ya wa. Weta ee, weta ọjị sịba na ọjị abịa. Ba niile. ngwa welitezi ọjị na ọjị ka ị na-awafu olu ndụ mmiri gị Ọjị ka nna wafelu ndụ mmiri. bụ ịkpa abịa Ndụ mmiri m wụ Achị. Nwachi. Achị. na ị na-akpọ ya bịa taa ọjị Ana m akpụ na unu na ị bịa na-akpọ tọọ ọjị. udu ya bịa taa ọjị Ana m akpọ odu bịa na-akpọ ugbo ya bịa tọọ ọjị. Ugbo bịa nụ na-akpọ tọọ nwa ọjị. akpaka ya Nne m bịa lọrọ. taa ọjị Nwa akpaka bịa nụ tọọ Anọ ọjị. m na na nne m. bịa taa ọjị Nwa nkụyi bịa nụ tọọ ọjị. n'ọya ka ị na-akpọ Ọnya nwa ka ọkpa nna m akpọ. bịa taa Ọkpa ọjị m bịa tọọ ọjị. ezumezu Ọnya bụ okike kpa na ahụ bụ anyị. iwe. Ezumezu olumiri mụ na ha yi. Ọbịa anya bịa taa ọjị Ọbịa bịa tọọ nke ọjị. na-akpaka bịa taa Nga ọjị na-akpaka bịa tọọ ọjị. Mmiri be bịa taa nna ya. ọjị Udude bịa tọọ ọjị. Ọmala tọọ ọjị. Ọmala bịa tọọ ọjị. Uvunu tọọ ọjị. Uvunu ụtọ bịa tọọ ọjị. Ezumezu orimiri na Ezumezu orimiri niile bịa tọọ ọjị. Ezumezu orimiri m niile bịa Ya bịa tọọ ọjị. Bịa tọọ ọjị. Na ọ gị bụ azụ. Gọzie Ọ bụ gị. azụ ka anyị. A gọzie gị n'ije gị. Unu gọzie m. Eme ka iwe na-ayọ fụtara Mee ka ibe nna Ma dị igwe ma ụmụ nwanne m. m na-abịakwa kene unu. M fụtakwalụ m ibe m na-abịakwa kenekwu unu. Thank you. Ise. Ise ka ị gọkọ ọla. Ụwa alụba nke a. Ise. Ụwa so n'ọwa. Ekwe m na-ewu. Ịgọ. Adaoke, ekwe m na-ewu mma. Ngwa. Na-ewu ka m kwe. Ngwa. Gwa gwa ka obi dị ba. Gwanụ m ka obi dị unu. Aya, ewere anọ. Seri ozugbo. Na-esi mbụ nkwado esi. Nkwado echimite. Na ya bụ chi gị na gị na chi gị anọkọgo ọnụ. Kedu n'elu ka ị ga-enyewe. Welu nke ka ị nyere. Nye ndị mmiri. Nwayọ. Ngwa. Welukwa nke. Nyere. Nyere. Ngwa, weta ego. Ka inye n'ọgbọ. Inye n'ọgbọ. Ngwa, welu nke. Weta. Ngwa. Mee mmanya ka ị tụọ ya. Weta mmanya. Ma Nyekwelu nke. onye nwa ya kwa ọgwụ. Onye meta mmanya na chi ekwe. Ọya na ị na-enyewa ị na-atụwa bụ ndụ mmiri gị Sekwe m mmiri. pichọ. Ana m atụ unu bụ ndị mmiri m mmịa. Gwa ṅụọ na-eke, Nwa na-eke, gwa ṅụọ n'oye, nwa n'oyo, gwa ṅụọ n'agwa, nwa n'afọ, gwa ṅụọ na nkwọ, nwa na Gbasị na ebe dị imebibe dị owu na-arụ. na mkpume. Igberere inyi, igberere ni mgbogo imebibe dị owu na-arụ. Ọya, nwetọfụ nke bụ ahụ. Anwụ juo abụ na Ee, ehe. Na ọgbọ soro ọgbọ na Ise. Ka ọ lụwa mgbụrụ mgbụrụ. ọwa soro ọbọ lere Ise. Ọ bịala anyị na-ayọ na-abịa. Nne. Abịa zụwa. abịa zụwa. Abịa zụwa. Nke anyị azụrụ mmadụ elele.